Di m na-esogeli ụmụ nwanyị too much. Maka na mgbe ọ chọtalụ m ka m notice na ụmụ nwanyị a na-esi ebulu ibu maka na o ji ego ịghọta na-agba moto dokle na o nwere nwanyị batalibie ga-alaiki ka ọ pụọ. Na bọsị ya batalibie na ya na-asị who will be the lucky one ịghọta na because na ya ma na ọ na-achụ nwanyị. Ọ sị m nne nya do surprise mgbe ọ sị nọ nyanwa ka a ga-anụ nya kụjasịla akụja nya si anyanwa nya ọsị ha nya wesi ya na ị na-achụ nwaanyị rinne o nye ama nnunwu gị na ya chọrọ onye ga-agbawasị obi ọsị ya mba nọ na ya na-achụ nwaanyị kịta bụ maka na ya dị single na ọ bụ na ya nụbịa na ya ma nchụzi nwaanyị enye asị ya mba o n'obi ya dụrọ that strong ibunwu nkwụghalị ọ na-ayụ ya na-esoghelie ọ na-ayụ ya na-esogheli onye nụ na ọ na-ayụ ya ọdụka ya sị na ya winili gold. Ọ sị m nne ya laikili ifenya fụlụ mana nkwụkali bụ ifenya mara ma ọ ga-echenji ọ na-aṅụli iyi si na ya ga-echenji nya wee kwalụ o wee mee gị. Ọ sị bụ nne ya bata mụọlụ ya nwa nke izizi ndị a mụsịra nwa nke izizi ofenye obidokwe nkwụghalị chai nya mụọ nke ịbụọ ọ na-akwụghalị. Nne ya mara ife a ga-agwa ya bikos na ya na-ata onwe ya ụta nne ya masị ala ma gị jebe ya dịtin na-ewutie nne ya masị ala ma gị jebe kedu ọnụ ya ga-eji wee kwu afọ ịghọtago bikos na ya gwakwulu mami ya si ya na ọgba nche njikwe o mmanụ gị ka ọ dụọ ya masị ndị ọ na-ebu o ma ndị frens ya o onye ọbụla ọ na-echụghalịfa ya na-eji ihe a welie as punishment na ya masị ala ma gị jebe akwa ịghọtago. O wee luo one day nya chọ ka ya bulu moto ya pụọ o wee bụrụ na ya nwee flat tire nya wee ya ọ dị wee sị ya biko ka ya bulu moto gị pụọ na moto ya nwekwanụ nsogbu o wee kwalụ nya wee bulu moto ya wee pụọ ka ya meghelie aka na moto mechenyite akwụkwọ nya akwụkwọ mee ka o fepụlụ maka na o nwere ka ya si wee mepee windo nya wee mechikwe windo wee wenyite akwụkwọ ọ bụrụ na ọ receipt họteelụ o bukuru na mgbede nya wee kwụsịzịa n'akụkụ moto o wee bụrụ na akwụkwọ juru na diskọp ụna amụ ihe juru ebe afọ receipt hotel nke yesterday nke day before yesterday nke last weekend nke Sunday ọsị chai obi gbawa anya na receipt lusi 20 nya wee sị nwoke anụnwa ga-echi itiche edobekwala m souvenir. Kedu ụdị akụkọ bụ ihe nke a biko ka ị ga-esi chiti si edobe evidence na moto ihe a ya sị na ya ma njụ ya na ya ma ofu uche si na ọ bụrụ na ị jụrụ ya na ịbụrọzikwanụ nwaanyị na ijọsụ nnọọ nọzalụ nnọọ ka ya sị na ị na-anụ dị ofu mbọsị dizga ya ebunye gị ọya ofu uche ọsị m na ya nọdụ dị afọ a na-awa na-eche ife ya na all this receipt ga-eme ya wee mesie si mba na ọ die ka ọ bụ na ọ bụrụ na ya confront nwere die ma ụmụ aja ife na ọ bụrụzini ndị ka ya na-anụ ya wee kpolu receipt wee nalụ osisi nri abalị kụnye ofe n'afele kpolu dis receipt kponye n'afele nri welu afele nke ọzọ kwuchie nye maka na ibutelu die nri na ofe na ọ ga-ebu ụzọ mepee ofe test godu ma ọta anụ bifo okpughe nri wee libe. Ọ sị m nye buru ihe a ka ya pụọ nya asị mba na ọzọ kịta ọsị nọ mkparị ya na-enene muvi rinne maọbụ o weli ya egwuregwu ya wee kposisi enye tinyekwe n'akpa wee bulu nri wee jee dọbalịa ọ na-eli nri ya sị na ya gwabịa anya kịta mgbe ọ na-eli nri ma elisine nri ọtụkwu ya nri ya gbakwa nkịtị ọ na-agakwa ọ sị m ya wee decide ya na ọ bụrụ na fadinelana ịghọta na o nwere obere ụka fa na akali before ba na bụ ịmago onu ka wee gwa ya ọ sị m nne ọkụ ya kafa mechizila wee gbago na rum ofe wee dinelana ya wee sị ya na o nwere ife a chọrọ ịjụ gị ọsị a kedu ihe ọsị ya ị na-eje na họtel enwe ihe ị na-eme na họtel atọl ọsị ya mba okekwana ife a na-eme na họtel ya sị ya so ide ebu nwaanyị eje họtel ọsị mba mmakwa promise na-esi ya na ya ga-awụsa all those things ma ọ bụrụ na ya nụbịa kekwanụ ihe ọ na-akọzi ụdị akụkọ ọsị m nne ya wee tie aka bịa kposelu dis receipt wee chịrị ya wee ghe anya di ya wee kụja wee setu wee nyite the receipt wee na-anya na ife a na-eme expect ka nwoke esi sorry na ife a na-eme expect ka nwoke nya feel to remorse
nwoke wee baa wee bachajie rọshị anya si egwu ada atụ ya. Onye nyere permission ịsachi motie? Onye ka ọ bụ? Saa aka ka ọ mụwapụ ya ntị. Nyesietu ji were aka kpuchi ire rire taa. This man baba si na o nwere right n'ihe a bụ betrayal. Nya na asachi moto nke onye adaba na motie nya asachi nuge no nwere right. Onye gwara ya hey osimunne this man bakata mba for 2 hours die na abali amba jaka yoko shut up. Need do useless, need do na, need do selfish, need chori basa your marriage, need pukunozu, hey, osimunne eni afula another side of deal. Ane ekwo palupili esia sleep in this bed alone. Palupili gbada na palo. Ko balamba for 2 hours before we gbada na. We jedi nele na couch. Osimunne. Now this man bakatalamba nye feel very guilty. Nya tabo onye ụtọ pụlụ ọtọ tabo onye ụtọ na-asị kedu ife a ji mee ihe a ya bụrụ a good wife ihe niile ọ na-ekwunye kwelu. Osimunne nya na-ebe akwa nwoke na-aba n'akwa ịmara ife na-aza jitete isi esa anya isi nye believe oni ife a mere adọrọ mma believe oni adụ wrong. Osimunne na this man bagidele mba nya agbada na ebe afọ sekpula na yobia biko nyanwe ekwesịrị ịyọ biko sekpuzela na yoba die biko na biko nya gbaghali ya na amansi asachizi motie nya kwụọla ọtọ change chaba red chaba blue chaba everything. Osimu na that day nya for this receipt nne akwụsị na mall wee je gote ife gotesi ife pụta one lady wee kwụlụ na motie wee fia ka ya na-abịa wee sị ya kedu onye bunyelie moto a. The lady amara na ya bụ nwunye o. Kedu onye bunyelie moto a? Nyama onye nwe moto a, nyama nọmba onye nwe moto a, na-enyi nwoke onye bunyelie moto a. Nyere anya sị ya unu na-efegharị ife unu na-efegharị feli esi m n'iru pụọ. Nya ụdị anya kọlịa yotago one anya fụ na ya yi ring wee tọ na ọjawala na ekwute ezidi nke afọ na ekwute rozia nọọsụ ihe aka amelo. Osimunne for 2 months instead this man ga-akọchaghị ya iru ọ na-eche ka nya nwa kọchagakwu ya iru yolia biko peteli ya ife nya ji wee je sachi amotie nya wekọbala ndị mmadụ onye akọrọ na-eti si na nwoke a bụrọkwa mmadụ onye ọkọrọ na-eti si na inwere ike idikwa echiti na ọkwa ifulu dị ihe ome gị nke ebode nya ekwusie n'idi enye na nwere ife ịma ndị. Osimumba nya wee jebe court wee je weta akwụkwọ divorce si na ya anụsigo nya biko ya anụsigo. Osi ya ọ maka receipt ofu na moto ka o ji anụsi ọ ma nụsi ya si ebe pụọ n'ụmụ nwaanyị jụrụ ebe niile si ya ma ofu receipt afọ na fancha niile bụ ụmụ nwaanyị anya na-ebu na fa na-ayị ayọ na fa na-akwụ na line na ya meli ebele wee nụbịa ya kwesị ọkwa ị na-ayị ya biko mana ị meli ebe. Osi ya yes na ya ma ife aji ayọlụ gị biko kịta ịmụgolo ụmụ na-abụ where is it? Na-enwe classy ones ndị amụrụ ọfụ young ya chọọ 15 ya chọọ nya gịnị. Osimunne ya wee ji nwayọ wee nye divorce paper sign ya fa na-abụkwa ego na ọ ga na-akwụ ya na ụmụaka nye ejikwa ya dụrụ ụmụ ya na-abụ nzawum. After 3 years nya wee fụ that lady nya fụrụ na moto. One day the girl fear say na o nwere ebe ya nọ wee mali ya na o nwere ebe ya nọ wee mali ya na sị kedu ebe ọ na ya nwee lote ezikwu dike si yes na elotego na gị nwa bụ nwunye onye dị otu nya kwụsị gị na moto ebe dị otu wee gwa gị ihe dị otu. Osi ahụ na anụ na ada anụzi o ya sị na fada anụzi anya bikos na ama na o nwere nwaanyị anya na ya na-abọ gị ebinwu n'ife ọ na-achụ na nwaanyị akarị ma ịnụkwala ife na-eme na ya sị kedu ife na-eme na ọ sị na di ebuzi HI and V ya sị what? Ọ sị yes ya do shocked n'ihi na anya ofu ezi dịka ya sị ibutekwulu dịtin ya sị mba na ebutekwe o ya hapụrụ ya 3 years ago. The girl tie sị no wonder na o nwere mgbe ọ chụbazili nke pụta ka ọ pụọ ya na-asị ya chekwa na this man na anụ nwaanyị nwunye ọ nwụrụ anwụ chai wee sị aga ka ntu onwe lucky o no everybody makịta na ọ na-ewu everywhere na di ebu HI akwa ifu gị ụmụ nwaanyị ibe m ọ dọkwa n'izi ifu nwoke dọgị mma fụ nnọọ ezigbote odogwu zuru ezu na-atụpụ mmiri na-akpatakwu ego zido ife eji nwoke eme mana ife nwere ike ịgwa anybody bụ if you get to the point na ọ ga-eli isi gị imela ọsọ
ma nwoke ma nwaanyị, maka na mgbe ụfọdụ na nwaanyị na-efegheri o. Oh yes, ọ bụrụ sọsọ nwoke, kama na ụmụ nwoke ka efegheri. Maka ndụ gị ụna afụnugo ụdị ihe dị otu a. Ma agbaghalịsịkwa ife niile, mana nke ịtọ na ajọ ife imelu back to me. Mụ nwa ayọbaza gị biko n'elu ajọ ife imelu. Chai! Ike gwụrụ. Mmakwanụ bụ ife m ga-ekwu ọgwụsịkwa nụ ka ọra m n'ọnụ. Ndị be anyị, daalụ nụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.